highlifeng.com. Odenigbo Ogidi asị na Mkpata Abulo Onye Cho nwanne jee chụba ego maka na ada eti mkpu etibezi mkpu na nke ikpeazụ a ịgba Mkpata ego a na-ekwu ore n'ụwa ya bụ mgboti ike ịkpata ego a na-ekwu onye bụ mgboti ike nwanne jee chụba ego na-ada eti mkpu na-ada bamba na-ada eti mkpu Mkpata ego nwa na-ekwu ya bụ mgboti ike nwanne jee chụba okpoko nwanne jee chụba ego maka na ya bụ Mkpata ego mgboti ike nwa na-ekwu Mkpata ego nwa na-ekwu Mkpata ego nwa na-akọ n'Igbo ịkpatasị ego gị ọ n'ụwa obodo amụlịa ịkpata ego n'ụwa obodo akwụla ọtọ ịkpata akụ n'ụwa ndị obodo amụlịa mgbute ike nwa na-ekwu onye bụ Mkpata ego Mkpata ego nwa na-ekwu onye bụ mgbute ike ọ bụrụ onye chọọ n'ụwa o jeburu na ọ bụrụ onye chọọ ọ bụrụ na ọ bụ ka isi chọọ n'ụwa nwanne na o mesigoli ịgba ijele dike bụ oji biro n'anya ka mụ na-etiri Igbo jee chụba ego n'ụwa nwanne na Mkpata ịchụtasị ego n'ụwa n'obodo ekweta Mkpata ego nwanyị na-ekwu onye bụ mgboti ike ijele dike mụ ji biro kwanye aka mụ na-etiri Igbo niile chụba ego gị ọ n'ụwa nwanne gị etizi na mkpu ọ n'ụwa na ada eti mkpu jee chụba ego nwanne jee chụba ego nwanne jee chụba ego jee chụba okpoko Mkpata ego nwa na-ekwu Mkpata ego nwa na-ekwu na ada eti mkpu ada eti mkpu agụ ada eri agụ na ada na mkpa Mkpata ego nwa na-ekwu Igbo na ọ bụrụ ma onye chọọ siri iwe egwu egbukwana moi Igbo na mebuli gbawe panienu ka m jee zụta odogwu alụsị ego ndị Igbo niile Arụsị Chukwu na-eke na-emeghe Arụsị Nwafọ Arụsị Chukwu na-emekele ga Arụsị Nwafọ na-alụkwa akụ gị onye n'ụwa na akụ gị na-ebu ajụ ọkwa ịgbaga akụ n'ụwa mazi akụ karịa akụ na-ebu ajụ akụ gị na-ebu ajụ akụ gị na-ebu ajụ akụ gị na-efe ajụ akụ gị na-efe ajụ akụ na-efe ajụ odogwu n'ime ya akụ na-efe ajụ akụ na-ebu ajụ akụ gị na-ebu ajụ odogwu jiri ike ịgba jee ka talo n'aka na mesante n'enyo galasi odogwu n'aka na mega akụ na-ebu ajụ
Arinze Chukwu nekene megarinze nwafọ onye eze nekene miyom Arinze Chukwu Galazi nekene megonye eze n'enya Akunebu na mekene gakunefe ajụ nwa bọla si n'enu waje wee gbuo agụ ọtụtụ mmadụ ebolo tinye si n'ọbụ nyanwụla ede ụfọdụ a na-ekwu n'ọbụ busu ọfịa emele enu emela na nwanne maka gị na-ebu ajụ Galazi nekene megarinze Chukwu Arinze nwafọ onye achala isu ala odomodo maka akụnebu ajụ odogwu Galazi n'ebia iyom Arinze Chukwu akụgị na-ebu ajụ akụgị na-ebu ajụ akụfema ajụ akụfema ajụ akụgị na-ebu ajụ odomodo maka Santi Jekatelu nekene mogakunebu ajụ Arinze nekene megalazi n'enu ya Afọnja witu odogwu nekobele nwabalaku na nwa Nweze nekene mogakunebu ajụ Nwoke nwere mekelere n'ike n'enu ya CEO Arinze Investment Arizona Investment ọkụ na-enye ife lighting and conduit onye ka nwaji kalịsị Arinze Chukwu na mekene gị oyi maka na-ebu ajụ Jekatelu odogwu na-eke sente n'enu ya akọbịa n'ife nekene mega afọnja wee tabu odogwu Arinze nekene medike n'isobileje Arinze nwafọ odogwu na-anachala Sente Jekatelu akụgị na-ebu ajụ alụsị ugo magara odogwu Chineze afọnja wee odogwu na-eke oyimiga dị akụfema ajụ akụfema ajụ odogwu magara akụgị na-ebu ajụ Arinze Chukwu na mekene gakunebu ajụ Galazi nekene n'irezi ọya ka m nwanne malobi nwanne bakunebu ajụ obele nwa balaku na nwa akụnebu ajụ Nwoke nwara mekene gị na Arinze nwafọ ọ sị m keneli ya ezi nwanne ya nwanne mara bụrụ oyi ya ode n'ụgbọ n'anya ka mụ na kọlụ ala na-azụ ndogwu ala na-azụ nwa Ikechukwu nekene na Ikechukwu nwafọ Ikechukwu nekene na Ikechukwu nwafọ ala na-azụ n'ịgadị ala na-azụ nwa ọmọgọ nekene na igoji mote mọgọ Ikechukwu nekene na igoji mote mọgọ ala nekene na ala na-azụ nwa obele nwa balaku ala na-azụ nwa ala na-azụ n'efu ala na-azụ nwa ala na-azụ n'efu ala na-azụ nwa Ikechukwu nwafọ ala na-azụ nwa Arinze Chukwu na mekene gị oke nwa ka m ji wee bili akụkụ egaju n'enu ụwa n'ike ekwete akụkụ egaju n'enu ụwa n'ike na-ege ekwete
ike bụ nwa maziri ọkwa kụbulu ga-ajụ nwesodogbo nekene mi akụ na-ebu ajụ ọsị m bụla ekene ka nchọgbu m igbo niile ọ dị jee Cartel family ọkwa faka m uru agaruge n'ụwa faka m na-achọrọ jani kenekene mi highlifeng.com oji kenge oji kenge na mekene gị omoyi ofoyi oji kenge odogwu do magara n'ogbu n'ike oji kenge na-eme odogwu do magara oji kenge odogwu do magara CGO Jamie Stone oji kenge na-ekele mi Jamie Chibuzo nekene mega fonja weta igwe material ọka obulu so dogunike onye zanenria oke nwere mekene gị bụ ọka bụ obulu ụzọ Chibuzo nekene mi nwe emelia igwe material n'ekanami odogwu magana odogwu nwa n'ekanami igbo dị Chukwuemeka na mekene gị Chukwuemeka gbogbu Ozigbo n'ekene mi afọ nja weta Ozigbo ndụ n'agụgbo Etelu nwa mama youngest landlord Ozigbo ndụ n'agụgbo Etelu odogbo n'ekene mi etelu nwa mama odogbo nwa n'ekene mi igbo dị Chukwuemeka oke nwa na mekene gị youngest landlord n'oyi odogbo magana Ozigbo ndụ na-enye Ozigbo ndụ nwa mama Ozigbo ndụ odogwu chileze n'agụgwu nri n'Ozigbo ndụ etel odogwu etel unike Ozigbo ndụ etel unike oke nwa na mekene gị kenere m Uchenna na-ekene m nwanne bụ na m Macveli nwanne bụ na m Nweze na Nando ụmụ Cartel Nweze na Nando nwanne bụ na m Nweze na-enye Macveli na-ekene m Ugochukwu na-ekene m Ugochukwu na-ebu na m Obelida na-ekene m Obelida na Nando Obelida na-ekene m Obelida na Nando Mkpata ego nwa na-ekwu na bụ mbutike Mkpata ego na-ekwu n'elu ụwa ya bụ mbutike Mkpata ego nwa na-ekwu n'elu ụwa ya bụ mkpata ego Mkpata ego nwa na-ekwu ya bụ mbutike nwa na-ekwu ya bụ mkpata ego nwanne jee chụba ego nwanne jee chụba ego nwanne jee chụba ego a na-eti mkpuo etibezili mkpuo n'ikpeazụ n'aka mụ na jụ ụlọ maka na ọ bụ na ịkpata ego obodo agwụla ọtọ obodo akụọla gị aka nwanne jee chụba ego
Abulo n'ụwa ka njebe Ogidi Mkpata Ogidi ore n'ụwa ka nsute odogwu Chinelugo Isusu kodekele n'isusu wosebo Chinelugo Afonja witu odogwu neke Isuchukwu Chinelugo Odogwu nwanekele n'isuchukwu Chinelugo kwele gbado Ogidi kwele gbado Chinelugo n'enria Isusu wosebo Mwele gbati leze Aiki enekele Aiki and investment Aiki enekele Odogwu n'emogo Chinelugo nekele Chinelugo ike Chinelugo Owogo maka Chinelugo Ogomegbu na mnekele mege nwani ekwe Achika na mekele di general nenria Onwajela na wejelenu webutike Obutezie ike odenu wano ndị mmadụ fuju anya Ụfọdụ na-akwọta Bana salinu aka Emana onwere femelo Ego Chinyelu ibegyo Ego Chinyelu Dangote odenu waka onyelu odogwu Ego Chukwu nyelu Ifeanyi Uba ka onyelu Achika Ego Chinyelu Palu na ka onyelu Achika General nekele na singili bife Emelenu emela n'odogwu denege nwudabia Adetipu odenu wani yomo general nenria Patego wani egwu Ogomegbu na nne Achika general Patego wani egwu Obrokwa na Onye Cho Mwajela na nenu wajela lenu nata President General Kendi Youth Ogidi Nesya ganyo nenu wadika nenya President Negana me PG in the Youth President Okpata on Office of the Youth President Ogidi Achika General Odogwu nekele megoye machika Odogwu chilese Ikata na deti mbu Ewa Mbatega na-ekwo n'ụwa nyamu mbutike Ewa Obabi ike na mekele gị Obabi ike nekele na-enwe okudo Odogwodo maka na dalụkwanụ ya ka m Obabi ike Kedu ọgwụ eji ọfọ Oyimejọ bigi Galaxis mụ keneyi Ejọ bigi nekele migo yofo yi Chukwemeka nekele migo yimo ogwefi Ogwefi ona mekele gị na ogwefi Swala na gugwo Afonja weta Nwanne na-adeti mkpu Mkpata ego nwana egwu Nwanne jechuba ego Maka na-adeti mkpu Mkpata ego na-ekwu ode n'ụwa nyamu mbutike Ịkpata akụ kalịa obodo ekwete Adeti mkpu Afonja weta Galaxy nekele n'iyo marinse Chukwu Arinse nekele me Galaxy n'enya Abulo ebu ati
highlighting.com. Obulo Onye Cho.